ụmụnne nna ka m ntị unu folo vidio akịta na-etrend na ebe ndị agụ na-eche mba jere ebe ndị kidnapper na-anọ ọsị nọ na awa no Orumba North. Do you understand me? Because sometime ọ ya mpụta ebe a na-eme vidio ana m atụgasị unu aka na those areas. Do you understand what I'm saying? But before m kwuo ihe m chọrọ ikwu ya ma ekenegodo ndị agụ na-eche mba. Do you understand me? Because ọ dịlọ easy ịbanwu na that area wee jee mee ife family there. We have to thank them and the na-enyekwefa the support of need. You got to go now because ihe anyị nọ na social media bụ iPhone nke ọma anyị akwụkwọ na nke anyị mekwere na emeteli ya akwụkwọ nke iPhone nke emetọrọ anyị akwụkwọ na emetọrọkwa this one. You got to go otego ya mpụta ebe a na m eti mkpu na-asị kedu ife ji gọọmenti mụ na gị na-abụ especially Anambra State gọọmenti ikombo those areas. Mma na-ekwu ana m akpa afa. You got to go ifuru those area those Orumba North side ma ndị ike eri ọnwụ ma okpeze. Do you understand me? Ma ọgbọji ma ogbu nka ma kedafia bụ obodo forever bụ Umunze. Do you understand what I'm saying? Forest niile n'ebe a niile ife a na-akpọ ka ekombo ofe ncha niile from head to toe. Na-agwa gị the truth. Now mana o nwere ụmụnne m na gị na-abụ n'azụ ụmụ ọma gwara gị na ha na-edifend gị na fa na-achụ ndị Fulani herdsmen. Fa nọkwa na disem ọfịa ebe a kịta ndị anọ disem Orumba North a ọ dị ka ebe fa na-asị nọ na kedafia bụ Umunze. Do you understand me? Unu nụrụ ife mere ụmụnna anyị ndị Ebonyi steeti up to today kịta onwezi onye na-ekwu okwu ya na fa na-eme meeting because of some differences. One of them just report to off and I call you Fabian Do you understand what I'm saying now? Man, and the napping people no fiani in a dure bath, manafana potana. Oh, I won't put a banana that now. Who got you the same people? No, I got they have haba in Northia book about outside the Jubunian. Do you understand me? Because in the same of your fan, I go and protect Monaganabo, Kafrana Gana, Poma the Buruba, Goni Bugana, Poma the Buruba. Then what are they doing for you and I? Or in our course, while I have work, is it the one village or one community hijack? Yeah, even on a village, Jahaman was to say, PG, you know, go have to say, vigilante, no, that village. That is a true CFA. Mandaya, Babu. Kafa wee ike occupy ụjọ adị n'obodo nwezi onye na-ekwu okwu onye ịbata na village ndị mmadụ a na-eche oyi onye kwuo ya na-asị na ịdị against Biafra. So ndị be anyị wee na-agbalị ikuzi okwu afọ ọsọ because eme tag ya fasabo. Agwara gị sị gị that ụmụnne m na gị na-abụ n'aka ọsọ wala have work in the name of na eme Biafra ndị a niile bụ ndị oshi. Akwa arụcha na side afọ apụtabakwa ife dị ka nkwere ezu na nka ma ya mere m niile side in the name of na na-akọrọ gị akọ Biafra na-asị ndị ma bụ ụmụ ọma efa na-protect forest gị mana aka na-enwe incident of ihe ndị Fulani na-apụ ndị mmadụ buru ba ọfịa. Aka na-enwe incident of ndị mmadụ ndị onye Igbo na-apụ mmadụ buru ba ọfịa na onwe ife chọọ ịjụ gị ọ dị ka moto niile anọ ebe a kịta nọ na village a na onye Fulani ga-abata village dị etu akịta bụ awa banye n'ime forest ha buru moto na-adọmpụ ebe afọ. Do you think na onye Fulani can do that? Chike kampụ ndị a niile ị ga-afụcha moto ndị mmadụ. Thanks to this security bụkwa ndị kedafia bụ ndị udo gachi o because they are trying maasị udo gachi agụ na-eche mba. Do you understand me? Because ọ dịrọkwa easy si na ọ dị easy go ebe n'ime ọfịa side afọ ọ fọrọ ọgbọchi and Umunze Gọvanọ Soludo nebara those areas anya. Ndị agụ na-eche mba niile ije Umunze. A lot is happening. A na-apụ ndị mmadụ n'Umunze on daily basis.
ndị unu agụ na-eche mbụ unu need that is sanitize ọfịa ụmụnze. Let me tell you, agwara m unu unu that na unu niile la were akọsụ insecurity na South East in the name of Biafra na ana Igbo ga-eri unu niile one after the other. Agwifu ka esi ebugharị ozufa ndị awere na buutu fa aka dị ka mmadụ, aka na-akpọfa mmadụ, a na-akpọziwa mmadụ because of nwa na-eterrorize ana Igbo. Ifuru ka unu ha niile were terrorize ana Igbo ahịa. From now to December, ị ga na-anụ score. Unu ga-agba ọsọ. Agba ọsọ, unu ga-agba ọsọ. Ọ mụ na-agwa gị ya. And ife ga-achụ gị yara ama. Ka unu la were terrorize ana Igbo na Imo State ma every part of ana Igbo a. Una go hear am.